Ndewo na ụmụnne daalụ na oke ka unu mee aka m nọkwa na Belgium na-agagharị na-emekwa ihe m kwesịrị ime ka a na-eme agụụ bido na-agụ m nnọọ ọfụma m wee baa na restọrantị ndị Belgium. Ị na-anya ifu na anọ m na restọrantị ifuro nri ndị Belgium ọ dịkwa delicious so ka enye m ya ifuro ka m si eri enyekwa m fork and knife nyechie m ihe niile so m were fork and knife tụrụga n'akụkụ were aka na-adọwa ya chọọkwa m ịnwa ahụ maka na ọ bụ ezigbote nwaafọ Igbo ndị Igbo ji aka eri nri ọhụrụ na-aghọta so ijekwa were fork and knife na-emegheri ya o nwee ike ọ daa na kịtịkpọ so ejikwa m aka na-eri maka iwere fork and knife na-eri ya afọ ya kwa ejughị eju so ụmụnne aka ka m jikwa eri na-eli ifuru anụ ọkụkọ papa na-esitechi odededede nke bụ na ịmago fọk ga-adụwa nwunye naịfụ ga-adụwa nwunye so onye ka eji fọk and naịfụ mana mba eji m n'aka eli maka agụụ ụgụ ma agụ sinsi ka m na-agagharị so ihe nri sinsi ụtụtụ ka m bụ so n'abalị a ka m bịa na-eli nnọọ ifu ka m si eli ọ dị nnọọ ka onye si ụmụagụ ọkwụnụ ma ihe a na-akpọ ụmụagụ nya ugbo onye ji wee makpọ mgboko onye ji wee kọcha ọlụ unu afụ gị ndewo na ụmụnne ka emesịa